Ụmụaka ndewonu, ọ ka bụkwa onye nkụzi unu Maazị Igbo. Tata na nkụzi nke okwe na mkpịsị maọbụ dịka ụfọdụ ndị si akpọ ya mgbakọ na mwepụ, ya bụ mathematics n'onu nwa bekee. Isiokwu m ga-akụziri unu ga-abụkwa ibido ebe anyị kwụsịrị n'ọnụ ọgụgụ. Ọ bụrụ na unu cheta, akụziburu m unu ọnụọgụgụ site n'otu ruo n'iri n'izuụka gara aga. Tata anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị site n'ibido na 11 ruo na ọgụ na iri. Ka anyị gaa n'iru depụtagodi mkpụrụ ọnụọgụgụ ndị a n'ụgbọ ọcha. Ọ bụrụ na unu na-ene anya n'ụgbọ ọcha m ji ede ihe, unu ga-ahụ na edepụtagasịrị m mkpụrụ ọnụọgụgụ ndị dịgasị iche iche. Dịka m si kwuo na mbido ihe onyonyo nke taa, agwara m unu na m ga-amalitekwa ebe m kwụsịrị n'izuụka gara aga site n'ịkụziri unu mkpụrụ ọnụọgụgụ site n'11 ruo na ọgụ na iri. Ụfọdụ na-akpọ ya 30, mana maka mmụta nke taa, anyị ga-akpọ ya ihe ndị Igbo na-akpọ ya, ya bụ ọgụ na iri. Ọ bụrụ na ya akpọ nke a ọgụ na iri, ya bụ nọmba 30, ị kwesịrị iji uche gị mara na nọmba 20 ga-abụ ọgụ. Ọ bụ site n'ọgụ ka anyị ji wepụta nke a na-akpọ ọnụ ọgụgụ, ya bụ na ndị Igbo si na ọgụ wepụta ọnụ ọgụgụ. Na-atụfughị oge unu, ka anyị gaa n'iru. Nke a bụ ka nwa bekee na-akpọ nọmba 11. Ndị Igbo na-akpọ ya 11. Ọ bụrụ na unu chetara izuụka gara aga, 10 bụ 10. Nọmba 11 bụ 10 etinyere 1. Cheta na 1 bụ 1. 11. 12 bụ gịnị? 12. 13 bụ 13. 14 bụ 14. 15 bụ 15. 16 16. 17 17. 18 18. 19 19. 20 bụ ọgụ. 20 bụ ọgụ. Ọ bụrụ na unu na-anya site na 11 ruo na nọmba 19, anyị nọ na-ekwu 11 maka na nke a bụ 10 etinye ya 1. Unu mana agụcha 1 agụ 2, agụcha 2 agụ 3. Ọ bụrụzie na ịmata na 1 a otu a dị ebe a pụtara 10, ị marazie na otu nke a si bụrụ 10 etinyere 1, nke a bụrụ 10 etinyere 2, ọzọ na-esote ya ga-abụ 10 etinyere 3. Isi otu agụrụ ya na-aga 14, 15, 16, 17, 18, 19. Iruzie na nke a, anyị akpọ ya gịnị? Ọgụ. Ụfọdụ na-akpọ ya 20. Ụfọdụ na-akpọ ya 20 maka na ihe ọ bụ 10 agbakọnyere 10 ọzọ. Ọ ya mere ụfọdụ ndị ji akpọ ya 20, mana ihe ndị Igbo na-akpọ ya bụ gịnị? Ọgụ. Igbo na-akpọ ya ọgụ. Ọ bụrụzie na ị mara na ndị Igbo na-akpọ ya ọgụ, ka ezigbanụ ka anyị ga-esi gụọ nke a. Cheta na n'ihi na nke a bụ 10 etinyere 1, nke a ga-abụkwa ọgụ etinyere 1. Ya bụrụ gịnị? Ọgụ na 1, ọgụ na 2, ọgụ na 3, ọgụ na 4, ọgụ na 5, ọgụ na 6, ọgụ na 7, ọgụ na 8, ọgụ na 9. Nke a ga-abụzi gịnị? Ọgụ na 10. Maka na agachagha 9 enwetakwa 10. Enwetagha 10, ị mara na nke na-esotezi ya ga-enwezi efu n'azụ ya. Mkpụrụ ọnụọgụ nke nọ n'iru agbagoo. Ọ ya kpatara na anyị si ebe a anyị na-etinye 1
ruo n'iteghete. Otu a agbago wụrụ abụọ, ọ wụrụ ọgụ. Dịka anyị ruru na ọgụ na iteghete, ọ ga-agbagokwa wụrụ gịnị? Atọ. Eruo n'ọzọ ọ bụrụ anọ. Mana tata sọnsọ ihe m chọrọ ka anyị mụta bụ otu esi agụ site n'iri na otu ruo na ọgụ na iri. Anyị ga-agụ ya n'Igbo ka o nwee ike banye anyị n'ụbụrụ nke ọma. Ngwa ka anyị gaa n'iru. Iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu. Ọgụ. Ọgụ na otu, ọgụ na abụọ, ọgụ na atọ, ọgụ na anọ, ọgụ na ise, ọgụ na isii, ọgụ na asaa, ọgụ na asatọ, ọgụ na itoolu, ọgụ na iri. Ka anyị kụzikwara ya unu otu onye nkụzi nwere ike isi kụziri gị ya n'ụlọ akwụkwọ. Iri na otu 11, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ, 21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ. Ọ bụrụ na unu gee ntị, ị ga-ahụ ị na-ekwu iri abụọ na iri abụọ na iri atọ. O toro ogologo na ntị, mana anyị were ọgụ gụọ ya, unu ga-ahụ ihe dị iche. Ka anyị gakwa ọzọ. 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 ọgụ, 21 ọgụ na otu, 22 ọgụ na abụọ, 23 ọgụ na atọ, 24 ọgụ na anọ, 25 ọgụ na ise, 26 ọgụ na isii, 27 ọgụ na asaa, 28 ọgụ na asatọ, 29 ọgụ na itoolu, 30 ọgụ na iri. O doro m anya na ihe a anyị mere ebe a tata na ọ bara unu n'isi, baa unu n'ụbụrụ nke ọma. Ọ bụrụ na ị ghọtachaghị ya, naanị ihe ị ga-eme bụ gịnị? Kirie ihe onyonyo a ugboro, isorokwa m gụọ ya ugboro. Tupu ị gụọ ya ugboro abụọ na ugboro atọ, ị ga-aghọta ya. Gosikwa ya nne na nna gị ka ha nyere gị aka kọwara gị. Ọ bụrụkwa na ị nwere ajụjụ, zitere m ajụjụ gị na ziem@mmụtadiụtọ.com. Aga m asa gị ya. Enwere m ihe omume m ga-enye unu taa, mana tupu m nye ya unu, cheta na ebe ị na-ekiri anyị bụ na Mmụta Dị Ụtọ TV. Sonyere anyị na YouTube @maaziagụ.com. Sonyere anyị na Twitter @maaziagụ. Sonyere anyị na Facebook @maaziagụ. Sonyere anyị na Instagram @maaziagụ. Ka m gaa n'iru nye unu ihe omume unu ga-eme. Ọ bụrụ na unu mechaa ya, zitere unu ya na ziem@mmụtadiụtọ.com. Ngwa ka anyị gaa n'ụgbọ ọcha. Ihe omume m ga-enye unu tata dị mfe. Naanị ihe ị ga-eme bụ gụpụtara m ihe ndị a n'asụsụ Igbo. Gụpụtara m mkpụrụ ọnụọgụgụ ndị a n'asụsụ Igbo. Cheta na akụzigoro m unu site n'otu ruo na iri. Kụzikwara unu site na iri na otu ruo na ọgụ na iri. Ruo izu ụka ọzọ m ga-abịakwa ebe a iwetara unu ihe nkụzi ọzọ. Aka m bụkwa onye nkụzi unu, Maazị Ọcha n'Igbo, na-asị unu ka emesịa.